It's Abama on the beat. Asino jalko, efo yendo, asino jalko, efo bendo, boyo yo, asino mano jalko, asino mano, yo ke fi bere, efo yendo, anyway, abala gala, oye ni se ko yewe, ano sigada, je ndo wo, hey, baba.
wendo iri asini je wo mo ne be o ya o bi de ajabundo o ka wele ajabundo e bo wendo o ye wori bobo bi ye ajabundo o ne redo aba o ye wolu ko mi na bi ye ajabundo o ye wela wele ajabundo e bo wendo o na duro do e ba do ku ti pa do o ya ka ti tu ya o na balo o di chano so e go yi ba de kala na o na ba ya ka di kala la ba bi yo se se ni ba jele ke na ba mo ne ba ya na ba ma o de di chale ya apa kuna ko ko na do ko de ko na mo ijelo go e ka yi di chale sina na na wala e pe de de ye le ta ga asilele mo na ba ai je go asile je go e pro wendo hey dogo e ba ma de ka do be e ko yo lo wendo ai ko do o we le ko yi ba de la ba je go e ba lo we le ba ko lo ku ta mi na ko alo ku do ku na be ya ja ko lo bi e ha dogo mo ba mi ku lo o ye ka se o ja mo ba ku pa de dogo e ba de be we mo ne ba u ya ajo ki ko lo ajo ki so lo dogo e ko we o dogo ya pa da ri dogo obodo oriri asini je wo asini buru mmadu etrogi ndogo o wele nje na na kidio abaka jide go na dalu oye wele obodo oye buru oye wele go gba yiri ya hururi ya eji wa wa obodo kanda kudi haba ejiri wa oye lo ni lo mo de be o ya ei ma de ga buru igbo wedo oye ji ya pa je go ya kanda kudi o ke pati je si no je wo atu ma ga wa bi na su no anu ta mbewe mo le be ha eyo ke ya na be na be no su ibi ye maka no wele so kala patego ya kana kudi wego ma o ke pati je asi no je wo e wale bi ke bu we pe de me ige ni dodo sini je wo e puro asini no gidi e pele ni lo do je puro no bele asigi jaluwo asi na ọbụ ndị ọgwụ asigi kwuru mmadụ na kedu ife imere efe onye mere efe onye nwere obi ya
abadejo ego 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 haba odogwu dị n'obi santa dudi ego ya wale ya n'ebe haba ịba ejilo na-asị ya zụta ofe na nwe ofife ihu na-ata ka eji esi egwu ya ofe na-akara asịbe ọ bụ na nwoke mmadụ ike wee nata ebewe ndị mmadụ ekiri nwunye asị na ọ jelụgwa ọgwụ asị na ọ jelụgwa ọgwụ eyieli mmadụ isi okwu ya jọmpampas asị na ọ jelụgwa ọgwụ asị na ogburu mmadụ ebe esoli mmadụ asịdenti n'ezi okwu wuli ihe ebuo ya ọya ọgwụ asị na ọ jelụgwa ọgwụ asị na ọ jelụgwa ọgwụ achọrọ igburu mmadụ haba Ijele
Go
managing director Siloto Nigeria Limited na Lagos go Nigeria haba yes we leke o bibiye egbe do tutu biye bayi mu egbe na batete egbe tugo igbe na batete afi jerugo ego kindo igbe jerugo haba o se mu ke do mu igbe bela ayaburu so biye kodogu egba boyu kodogu ni biye odi ni edu musite egba boyu bakule yi bada sirike wa de oga ya lo biye do jamba boye abai so abai bada yike haba keba weka dada buji futoto weka ribati ebato eke akunde sedi bebiye anadi trini lobu biye weka makunye anebu mawule uyoya ike akunye amai sondo haba weka dada futoto odi mbaruye ofun watiri jala lórí ìgbáyé ozo mẹjọ nìní ozo mi kọlọta jíba yìí mú ọpọtọ lórí ẹbùyẹ ozo ọpọtọ ìdílé àbá ìṣòlùwọ àbá ìbọyọ ẹbà ẹbà ẹbẹ ẹjẹ bọdọ lọkẹdọ ibùdó ozo jìkẹmẹ ozo jìkẹmẹ ozo dàdúkẹ akusẹ dọkọ mi wọ́n ti dé kúbẹ esi wọ́n tẹ mú ẹsẹ̀ nkiri oyóró àgbà ìjẹ̀lúwọ́ ọ̀dọ́ làpàdé dùkú sí ètùkọ́sọ́ ẹ̀bà ọ̀gá wọ́n ti ẹ̀bà kẹ̀kẹ́ wọ́n ní kúlọ̀ sí ìpìlẹ̀ yìí oyè gbọ́dọ̀ kúlọ̀ kúlọ̀ níbẹ̀ yìí orí kúlọ̀ àsọ́sọ́rí tí yẹ kẹ́kì mọ́ lọ́dọ̀ oyè jẹ́ bẹ̀rù pẹ̀lú orí kúlọ̀ àpá ìṣòro lọ́dọ̀ àṣìṣe ìkẹlùwọ́ abọ́bẹ̀ àkẹ́kẹ́ àpá ìbọ̀yọ̀ ẹ̀bà kẹ́kẹ́ lọ́sẹ̀ wùjì wọ́n tó ọgbọ́dọ̀ omega wanu family ngami omega oil and gas Nigeria Limited Ibrahim heba ozo mego oya muri ngami aba ijaluwo heba hello bunago hello biye mune kuribe ediwe eme edu wa ino ni oke padike sino ye wo sino bu mani na balo aba ka ni buya o chanu so gege ese mu wa ti wo patalike do ku jalo wo kifu ba kuribe diri na balo gege mama kifu na balo mayo oye babo wa oye mayo na babo wa bi ayi Fedi International Service Nigeria Limited Social License Service Yete ni malo shefu Driving and forwarding Nigeria Kedi malo shefu Wege mo na babo wa ni ne mayo na babo oye zaki akwa ije wo asini ije wo na balo alo ya ka ni buya obodi chanu so eke eze mu wachi patalike do ku jalo wo ori nusu madaka
ijelugbo ọgwụ onye ego na mma akwụrụ agwa ijelugbo ọgwụ asị na ịkọ onye ọgwụ ego na-eze bụchi ifusa matu sekwe akụ ego egwu na mma akwụrụ ebe na tụrụ na tụrụ egwu onye ego na mma akwụrụ ga-ayiri agadi egwu na mma agwa ijelugbo ọgwụ eso gị ndị ọgwụ ndị mara ọdụ erika nne onye ego na mma ego na-eze mụrụ ji ike eze otutu ụlọ ndị izie otu ukwu na-eburu mmiri ezigbo ya obodo agama na-eburu mmiri ebe ndị landlọdụ na chili mara bishọpin ibe iji onye eburu mmiri na Lagos ka ị na-achụ ego ijerugbo ọgwụ ejesi na bubu oke mara ibu ya banyere m onye eburu mmiri akwa ijerugbo ọgwụ asị na ijerugbo ọgwụ ebe ndị iwe ụlọ masịrị onye ọmụ ga-ekele odogwu oji ifufe oji oke chukwu atiri ihe onye masọpụ ite gịbe yiri m oke osiri ọkụ ụlọ Nigeria Limited oji oke chukwu nabaka ọ na-agụcha afọ o jerugbo ọgwụ ego ya onye ọgwụ ego ya ndị ọgwụ ebe eze obodo nne m oge eze bụ nke n'igwe eze na-esi n'igwe egbe zụke gbapụye egbe afọ gagana egbe bụ na-efu mgbe onye ụlọ igwe bịagiri asị n'ije gwa ọgwụ egbe mmadụ ike ibe ya gwa aka na onye ụlọ asị na ịbụ onye ọgwụ asị na ịbụrụ mmadụ egbe oge gbasa ọgwụ gbawa bịa iwi egbe n'oluja na-etiri ọmọwụ onye bụrụ igwe mma egede mmamụ onye ebe obodo ọja anaghị eborugbo arụgbuna ị na-arụ ka mmọnwụ na-agba ego na-eze emume chifu ọgụgụrụ nweke onye egwu n'oge egwu na-eso oke aka ji ofo nke na-abụ aka ji obodo yiri m ozo kweke odokwu na ijerugbo ọgwụ ọgụgụ nweke gịbe yiri m aka na-alụ ụlọ dị mfe onye ezuo ya n'ihi ezigbo ya obodo agwa ijerugbo ọgwụ asị na ijerugbo ọgwụ ọgụgụ nweke bụ mmanwụ na-ebe alụ ege eze emume chifu chukwujekwu mege liwe afọ ibe yiri mayo na-egete andolu banyine ofu nwa bụ jide ebube gịbe yiri egwu egwu jide ebube na South America gịbe yiri m ọjị agba ijerugbo ọgwụ CEO niile chọ limited gịbe yiri ezigbo onye obodo nne oze ezemụ na-eke ọ natara dịka mma gwa onye bụ ihe ọ natara dịka mma enwere ifu Michael wefọ nna beghị onu gịbe
eze onye n'ugwu asị na ijerukwa ọgwụ asị na ijerukwa ọgwụ ego oge ndị ọgwụ oge nwoke na-ata ahụhụ oge chibara eze na-ata ahụhụ ma ọ ga-ekwu n'okwu na-ama mmiri na-ama ọ ga-afụrụ ya oluka ọ batara ego asị na o jerukwa ọgwụ asị na o gburu mmadụ mmanwụ na-agba alụ a ga-ewe ọgwụ anụsị ego ụbọchị gbara eze wee mgbe ebe ndị ọhịa nwanne ego chi gbara eze n'enugwu ugwu na ugwu ndị ya asị na ije gwa ọgwụ onye ime ga-ede gị na ọya dịrị gị mma ego gị ndị ọgwụ ebe buru igwe mmadụ wee buru m egede jewe na m na Anambra eke gede tinye Pita na so ofe eze na-ebube na Anambra ofe eze na-ebube na Anambra yiri akwa ijelukwa ọgwụ asị na ịbụ onye ọgwụ ofe eze na-ebube na ịgbago mmọnwụ ebe ịba eze chibala eze na Anambra bie ozo ji ego ebe ọgọ na Anambra sị na ijelukwa ọgwụ ezigbo mmadụ adịrị ofele ụzọ mmọnwụ na-agba alụ haba ijele eze geze so weta uche eze bụ kedodo Chifu Simon Uyenne oge n'ime n'eze were niile onye ji efebe kụrụmali akọtatụrụ n'eje steeti ka ọ na-achị egie Simon Uyenne oji na-ese moto bịa yiri onye ego oji ego Simon Uyenne oge n'ime ewa n'ofu ezi owere odogwu oji moto ewefu na kototule asị na ije ego ego onye ọgwụ ego ebe obodo obodo ego ekele ebe kilasi ọgwụ ebe oji ọgwụ ya na mgbawa abalị ihu ya oji valentine rezome ego na-ebi ya ewu ego na-ebi ya yiri ụzọ akụ etu egwu uwe akụkọ ya ọgwụ akụ na-atụrụ egwu ụzọ ọma onye ọgwụ akụ otu obi ife ada n'ọgwụ CEO Adeko Santibilas Robert na South Africa niile ezigbo onye ego asịrị jekwa ọgwụ ego obi ndị ọgwụ akụ etu egwu ya ịmara ọgọ gawa ndị mere oge eriga nne onye si na ịfụ onye ọgwụ ego ya gbawa na anyị ga-ahụ nri anyị ga-akpata aka oge fata ike asị na ọ jerukwa ọgwụ wee rie nri oge ndị ọgwụ haba ego eze emume ji ije ohe wee na-akwụdo ọgụgụ egwuregwu otu ebe na Indonesia oge mmewe otu ofe gide n'ime ọhụụ ebe ime na oge ikike onye ego na Indonesia akwa ike gwọ ọgwụ asị na ịbụ onye ọgwụ ajọ obi ka ihu ime ga-eburu mmadụ kedu ihu ime ebe onye emere ike nteli n'ebe ọ dasịrị Igbo nne mmanụ ọgbakọta na mmanwụ na-agba n'ebe nwayọ ọgwụ jejuwe onye na-eti oge ọgwụ aka edebi ịgba ga-ekwerikwe nna kwe arịmụwa ya dị mma n'okpuru eke ebe ọrụ na-afọ megide mgbada adala ibi uru dị nte
ọgwụ onye ọrụ mmanwụ na-akwe akwa ijelụkwa ọgwụ asị na ịbụ onye ọgwụ ogwogwo onye ọrụ ọgwụ abịabago aka mma onye ọgwụ asị na ịbụ onye ọgwụ mmanwụ na-akwa alụ ayaka na-etu ya akwa ijelụkwa ọgwụ heba ego na-eze ọgwụ kalarụ anaghị ekeruwe onye yi ụwa ogwe ebe ndị ndụ n'ime oyiya the president isheyela ofu ihe oyiya ego aba ibe onye ọgwụ asị na ijelụkwa ọgwụ heba ego na-eze mụji chidobi ọzọ ma nwere ike nwe ofu ebe ndị ndụ kibe yiri ọzọ amadike ego mmiri iwe ofu ebe isoro wanti besi company ego company oil and gas ego mmiri ebe eji mara odogwu agba ịbatara ike asị na ịbụ onye ọgwụ heba ego eze bụ ji ebe ichukwu na-ebide ebe odike n'ugbo ebe odike we n'ugbo oge ma onye ga-adị n'aka n'ụlọ egwu na mkpụrụ ebe odike odokwuche ga agwa ijelụkwa ọgwụ ego eze bụ ji ebe na-eliwe tobi ebe anyị obere egwu na-esi egwu ebe adabịa onye nwere wando steeti Enugu steeti ịma na China Mr. Ibu Global Resource Nigeria Limited gadi na Lagos ebodokwu na Atinyekie ekwa ijelụkwa ọgwụ heba elu ebe ọmasị osoke n'odogwu ozi edoletu na ekwe onye ohe onye oge na-amasị oge bụ odogwu odogwu n'ọrịa n'edibu n'etiti na-amasị osuka nne m ozi odogwu n'ọrịa oji oge gbogbo na mbuke ebe odogwu na-achị eze obi ikolobịa akwa ijelụkwa ọgwụ akwa ijelụkwa ọgwụ ebe ozigido n'ọrịa akwa ijelụkwa ọgwụ ebe owe ndị ọgwụ heba ebe na ọrụ je na-esiri ọgwụ ebe onye zuru oge eme owe abalị ihe nnewe oge ma akpa eji ama eji ọga otiti ndị ya na-abụghị nganụ heba ozo kwuru ebi ka ewere ihe oge ma akpa eji agba ịbụ onye ọgwụ asị na ijelụkwa ọgwụ heba ụlọ ọgwụ dike na-apụta odogwu ahịhịa a na-ejiri odo ga-eji agba mmanụ odo onye riri ude na-eri udegbu ego bụ mgbe nwoke gbado ike asị na ọ jelụkwa ọgwụ asị na ọ jelụkwa ọgwụ mmadụ iri ihe riri asị na ọ jelụkwa ọgwụ ego ụlọ obodo egusi ụlọ obodo tie ebuoru ndị ọgwụ enyi ejebe soda nuteghị ike n'ọdọgwu onye ọbara otule oze ebe nseri oze toro mmadụ gị iwe arụsi n'elu onye mmasị otu oze oti ụkara enwewe abalị ihe akwa ijelụkwa ọgwụ akwa ijelụkwa ọgwụ arụsi n'elu gbada na-amasị otu akwa ijelụkwa ọgwụ akwa ịbụ onye ọgwụ eze akwụkwọ na-akwụrụ ego mkpọkwu na-ekwe ịba asị na ijelụkwa ọgwụ asị na ijelụkwa ọgwụ ego obi ndị ọgwụ elu ukwu ekweli mmete ka nna ajụdị onye jiri ego wekwara ajụ onye ọbụla jụrụ ego bụ mgbe ego oyibo na-azụ kedu ife ga-eme ego obi ndị ọgwụ ego obi ndị ọgwụ ọ dị mkpata ike ka ibi ya sị na ọ jelụkwa ọgwụ asị na o kwuru mmadụ owe ndị ọgwụ onye ọgwụ